Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Mana ekwenyere m na ezi obi umeala bụ ịma ihe ị na-abụghị ma ịmakwa onye ị bụ n'ime Kraịst. Mmadụ ole ime unu nwere ndị nwere ebumnuche na ọhụ banyere ndụ ha? Mmadụ ole chọrọ ime ihe dị ukwuu? Ọ dị mma. Ngwa, mmadụ ole n'ime unu ka ike na-agwụ mgbe ọ na-ewe ogologo oge? N'ezie, aghọtara m, ma ọ bụ na aga m aghọta. Ebidoro m n'ịkụzi na ihe ọmụmụ akwụkwọ nsọ n'ụlọ afọ 40 gara aga. Nke mbụ nwere mmadụ 12 n'ime ya, na ya etoruo 25 ruokwa afọ 5 abịa mechazie tinyere anyị ndị ọzọ n'etiti ya. Afọ 2 na mkpirisi ikpeazụ akụziri mmadụ 2 ọmụmụ akwụkwọ nsọ dị n'ụlọ ọgbakọ ụlọ. Ma enwere m ike izi ozi ọma ruo otu ugba m na-ezi ugbu a. Ewee kpọchide m n'ụlọ obibi m na mmadụ 25. Mmapụ ezigbo ọrụ m nọ na-arụ ijikọ onwe m maka ozi a, ma achọsikwara m ego ike. Ọ dịghị ihe m na-enwetakwa maka ịkụziri ndị a ma otu, ma ha niile bụ afọ ndị nwale m na ndụ m. Ma ọ dị anyị niile mkpa. Ihe karịchara njọ nwere ike ime bụ ibuligo elu n'ebe dị elu onye chegharịrị ọhụụ. Akwụkwọ nsọ si ha ga-abụ na mfuli elu ga-abịa jupụta n'obi ha mee ihe iberibe. Akwụkwọ nsọ Amplify si na ha ga-abụ ndị iberibe site na mfuli elu. Ugbu a, echekwala, ngwa gee ntị, echekwala naanị n'ihi na ị nwere akara aka na ekwesịrị ibuli gị elu ruo n'ebe, n'ihi na agwa ọma kacha mkpa karịa akara aka. Ọ bụrụ na ihe ndị mmadụ chọrọ ime bụ igosi akara aka ha, ọ ka mma ha aga n'ime ụwa gaa mewe ya. Mana ọ bụrụ na ị chọrọ iji akara aka gị na onyinye gị wee fee Chineke, a ga-abịa nwee itozu oke. Ọ bụrụ na ị na-anọ ọdụ na-ele onye na-edu ndị na-abụ abụ n'ụlọ nzukọ gị, iwe na-ewe gị n'ihi na ejighị gị mere ya, ị nwere ike ị na-echesa ana m apụta karịa ya. Ọ bụ ya bụ ihe mere o ji nọrọ ebe ahụ, ị nọghị ya. Ana m ele ndị na-ezi ozi ọma na ihe onyonyo gaa m si aga m akụzikarịli onye a, ewee jide mụ na mmadụ 25 n'ime ụlọ ebe a. Aga m akụzili karịa ya. Nke ahụ bụ ihe mere m ji tọọ na mmadụ 25. Ọ bụghị n'ihi na apụghị m ịkụzi nwa, ọ bụ maka na enwere m agwa mfuli elu. Ị na-anụ? Ma ugbu a ana m agwa gị, m leghachi anya n'azụ m ugbu a, ana m enwe obi ekele na Chineke mere ka m chewe ya nwale m ma rụọ ọrụ n'ebe m nọ. Obi dị m ụtọ n'ihi na ekwenyere m na ọ bụrụ na ị chere ruo oge nke Chineke, mgbe ahụ ị ga-abanyenwu n'ogologo njem ahụ. Mana ọ bụrụ na ị nwee mbuli elu tupu oge eruo, ị ga-adị ka ihe na-efe efe ma fekashie ebe ahụ. Amen. Deuteronomy 8. Enwere m ike ikwu zọpụta m, mana ekwere m na Jizọs zọpụtara m. Nwanne, enwetara m nghọta site na Deuteronomy 8. Nke a bụ akụkụ akwụkwọ nsọ magburu onwe ya n'ime akwụkwọ nsọ. Amaokwu nke 2 na 3, ị ga-echeta otu Chineke gị jiri duo gị n'ụzọ ogologo n'ime ọzara ruo ọtụtụ afọ n'ime ọzara, ime ka ị nwee obi dị umeala na ịchọpụta ihe dị n'obi gị na uche gị, ma ị ga-edewekwa iwu ya ma ọ bụ ị gaghị edewe ya. Ma ya weda unu n'ala, kwe ka agụrụ gị unu, mechaa were mana nyeju unu afọ nke unu na-ahụbeghị mbụ, ma ọ bụ ndị nna nna unu na-ahụbeghị. Ka ome unu ka unu ghọta na ọ bụghị site na ihe oriri ka mmadụ ga-eji wee dị ndụ naanị, mana ọ bụ site n'okwu ọbụla nke si n'ọnụ Jehova pụta. Ya mere Chineke nwere ndị Izrel a niile, jigide ha n'ọzara, ma ha enweghị ụzọ ọbụla nke ha ga-esi lekọta onwe ha, mana ha ga-atụkwasị Chineke obi. Ma ya duru ha gaa ụzọ nke kacha anya siri ike. O sighị ụzọ dị mfe wee duo ha, ya si ụzọ dị anya siri ike duo ha. Ma o nwere ebumnuche.
ma nke ahụ bụ ịkpọta ha n'ebe ọ ga-agọzi ha karịchasịa ihe ọbụla nke ha nwere ike iche. Ma achọrọ m ịgbaga ume n'abalị a, ahapụkwala Chineke, esikwala n'ebe Chineke nọ gbafuo, n'ihi na ụzọ dị ike. Ọ bụ na ị dịghị aghọta, ma ọ bụ na ọ na-ewe ogologo oge, were obi gị niile fee Chineke. Ma otu ụbọchị ga-abịa, ma ụbọchị ahụ ga-abịa, ụbọchị ụgwọ na-abịa. Amen. Hibru isi 11 amaokwu nke 6, ọ dịghị onye ọbụla ga-eme ihe na-atọ Chineke ụtọ ma ewezuga okwukwe. Ndị na-abịakwute ya ga-ekweta na ọ dị, na ọ bụ onye nkwụghachi nke ndị na-ewere obi ha niile na-achọ ya. Ọ bụrụ na ijisi ike na-achọ Chineke, ụgwọ ọlụ gị dị n'ụzọ. Maka ma ị ga-ewe iwe n'ihi na ị nwetabeghị ihe ị chọrọ mgbe ị chọrọ ya, dịka m onwe m na-emebu. Kelee Chineke n'ihi na oge ya zuru oke. Mee ya ka ọ mata na ịma mgbe ị dị na njikere, na Chineke ga-emepe ọnụ ụzọ nke eluigwe ma bulie gị elu n'ebe ọ chọrọ ka ị nọrọ. Amaokwu nke 7, Chineke bụ Chineke gị na-akpọta gị n'ala ahụ dị mma, ala nke mmiri ọma na-asọpụta n'ime ya, ma ndagwurugwu na ugwu, ala nke wit na bali na vaịn na osisi fig nọ n'ime ya. Ịma nke abụghị otu anyị ji enwe mmekọta taa, anyị ga-enweta ya. Achọghị m osisi fig na pomegranate, enwere ihe ndị ọzọ ndị m chọrọ. N'ala nke unu ga na-eri nri n'ime ya na-enweghị ihe a na-achọ achọ na ya. Ala nke okwute ya bụ igwe, ma a na-esikwa n'ugwu ya gwupụta ọlaọcha. Ebe a ka o ruru akụkụ ya dị mkpa. Ma mgbe unu risiri wee rijuo afọ, mgbe ahụ ka unu ga-agọzi Chineke unu n'ihi ala nke dị mma o nyere unu. Ma matakwa na ị gaghị echefu onye nwe gị Chineke gị site na-edebeghị iwu ya na ụkpụrụ ya na usoro ya niile nke o nyere unu, nke m nyere unu. Ma unu arụọla ụlọ ndị dị mma ma biri n'ime ha, mgbe a mụbara ihe niile unu nwere. Amaokwu 14, mgbe ahụ ebuli uche unu n'obi unu elu, unu echefu onye nwe anyị bụ Chineke unu. Maka anyị lee ha amaokwu ndị ọzọ n'ebe a. Amaokwu 17, ma kpachapụ anya ka ị ghara isi obi m na uche m na ike m na ikikere m bụ ihe nyere m akụ na ụba. Ma ị ga-echeta nke ọma na ọ bụ onye nwe gị Chineke gị bụ onye nyere unu ikikere iji nweta akụ na ụba, ka o wee wulite ọgbụgba ndụ ya nke dị n'etiti ya n'ụwa n'ụbọchị taa. Ozi ndị ọzọ banyere obodo anyị. Obodo a abụghị ihe ọ bụ taa n'ihi na anyị siri ike, kama anyị na-efe Chineke dị ike. Amen. Ọ bụ ihe nye obodo ndị ọzọ. Ma ugbu a, ndị mmadụ na-achị anyị ọchị. Ha chere na anyị dị nzuzu. O nwere oge mgbe ndị iro anyị na-atụrụ anyị ụjọ. Nke a bụzi ihe a na-ekwuzi. Enweghị ihe ọzọ ọ bụ na-abụghị na ndị mmadụ na-agbaketere Chineke azụ. Gịnị ka m chọrọ ịgwa gị? Anyị so na ndị nke Chineke nwere, nke nwere ike ito aha ya. Ma anyị bụ ndị a kwanyere ugwu, bụrụkwa ndị a gọziri, na anyị dị ndụ taa. Ọ bụ oge ịjọkarịrị njọ, bụrụkwa oge kacha mma. Ma ekwenyere m na anyị ga-aghọta ihe owuwe ubi buru ibu, mana ọ ga-ewe anyị niile ịpụ n'ime ụwa gaa mee ka ihe anyị nwusaa. Nke a pụtara na anyị ga-ewepụ onwe anyị na ihe anyị na-eche, ihe anyị chọrọ na ihe dị anyị mkpa, ma ọ bụ ihe mere anyị anaghị enweta ihe niile anyị chọrọ. Ma bulie kwa ụbọchị si Chineke, gịnị ka m ga-emere gị taa? Gịnị ka m nwere ike imere gị n'ụbọchị taa? Ma ekwenyere m na nke a bụ imepe ụzọ, ma ị na-aghọtakwa. Ugbu a, mpakokwa na-egbochikwa Chineke inyere anyị aka, n'ihi na Chineke na-enyere naanị onye dị obi umeala aka. James 4 amaokwu 6. Ma ọ na-enye anyị amara n'elu amara. Amara ọ naghị amasị gị? Ike nke mmụọ nsọ. Ya mere, amara abụghị naanị ihe ọma na-erughịrị mmadụ, ma ọ bụ ike nke mmụọ nsọ nke na-eme ka ihe na-eme na ndụ m nke m na-apụghị ime n'aka m. Onye ozi Pọl sịrị, abụ m ihe m bụ site na amara Chineke. Ya sị na ana m arụkarịcha unu niile n'ọrụ, ma ọ bụghị dị m onwe m na-arụ ọrụ ahụ, kama ọ bụ amara Chineke n'ime m na-arụ ọrụ ahụ. Ma enwere m ike ịgwa gị sị m na-ele ihe ndekọ m anya ruo otu afọ, ọ na-adị m ka amaghị m mgbe m jiri mee ihe ndị ahụ. Amaghị m.
Agwara m mmadụ n'abalị a, asị m ya na enwere m naanị ihe nkụzi dị 15 ime n'afọ a, mana m chee 15, enwere m ozi 15. Ma ịma ihe mere? Chineke ga-eme ya. Ma Chineke ga-emere gị ihe ọ bụla ị chọrọ ka o mee, ma ọ bụrụ na ị dabere na ya ma tụkwasị ya obi. Ma ọtụtụ n'ime unu nọ n'ime ọnọdụ dị iche iche. O nwere ike ịbụ na ị na-arụ ọrụ ebe na-anaghị emeso gị nke ọma. Chineke ga-enye gị amara ịnọ ebe ahụ wee nọchite anya ya. O nwere ike bụrụ na naanị gị bụ onye kwere ekwe n'ezinụlọ gị. Tinye ọchị n'iru gị ma ṅụrịa na Chineke nyere gị ebe ị ga-abụ ihe ọmụmaatụ nye mmadụ. Anyị ekwesịghị ịnabatara onwe anyị ebere n'ihi na anyị anaghị enweta ihe anyị chọrọ oge niile. Bịanụ ndị a n'ebe a, chịa n'ọchị, chịara m ọchị. Ọ bụ ya eziokwu. Ọwakaghị m iteta ụra n'ụtụtụ wee chee sị, aga m eme ihe ọ bụla nke m kwesịrị ime site na Kraịst onye bụ ike m. Aga m eme ụbọchị taa ya dị ukwuu. Ọwakaghị m ma karịa iteta n'ụtụtụ sị, o Chineke m, ụbọchị keta ma mma m emenwukwe ihe a. Ịma omume bụ nke gị. Ọ bụ otu ihe nke mmadụ na-apụghị ịnapụ gị. Ma ị chọọkwa idebe nke dị mma, onwekwa onye ga-anapụ gị ya. Ọ na-enye anyị amara n'elu amara n'ike nke mmụọ nsọ iji mee ihe ndị a niile. Nke a bụ ihe o ji ekwu, Chineke na-emegide onye mpako na onye mfuli elu, ma ọ na-enyekarị onye wedara onwe ya n'ala amara ndị nwere obi umeala ịnara ya. Ya mere otu a ka ọ na-aga. Chineke nyere m aka. Otu a ka ekpere a si arụ ọrụ. Nyere m aka. N'ezie, afọ ndị gara aga, aka m na-echetakwa nke a. O ruole nnọọ ihe dị ka afọ 25 ije ozi anọ na-agbagote, ma ọ dị obere mgbe ahụ. Anọ m na-agbara ebe niile na-ezi ozi ọma nye ihe ọbụla na ndị ọbụla na-ege m ntị. Ma Chineke, ma arụsiri m ọrụ ike n'oge ahụ. Onye ma ihe m jiri anwụghị m otu m si rụọ ọrụ n'oge ahụ. Mana echetara m na enwere m otu afọ naanị m jiri gagharịa. Chineke nyere m aka. Chineke, ị ga-enyere m aka. Emechara m ruo n'ogugo na maazị di m ihe m ji chọọ enyemaka. Naanị ihe mmawa chọrọ m enyemaka. Ọ bịara doo m nnọọ ezigbo anya na ọ bụrụ na Chineke enyere m aka, anọ m n'ebe dị anya karịa n'isi m. Mmadụ ole n'ime unu na-eche na ha pụrụ apụ n'isi ha mgbe ụfọdụ na ndụ ha amaghị ihe ha ga-eme? Ekpere kachasị na ị ga-ekpe, Chineke nyere m aka. Nyere m aka, Chineke nyere m aka. Nyere m aka. Nyere m aka, Chineke. Onye nwe anyị, nyere m aka. Ugbu a, o nwere akụkụ akwụkwọ nsọ ọzọ, Pita nke mbụ isi 5 amaokwu 5. Ma nke a dị ogologo na akwụkwọ nsọ Amplify. A ga-etinye ya na ihe onyonyo n'ihi na achọrọ m ka anyị weretụ nkeji wee lee ya anya. Unu ndị na-eto eto, ndị dịkwa ala n'ọkwa, na-eruberenu ndị tọrọ unu isi. Ije ozi na nchịkọta nke ime mmụọ nke ụlọ nzukọ. Ị na-enye ha nsọpụrụ ruru ha ma na-ege ha ntị na ntụziaka. Were na obi umeala yikwasị n'onwe unu niile. Anyị ga-ekwu otu esi eyinye obi umeala tupu anyị alaa n'abalị a. Dị ka ihe nyinye nke onye ozi, ka a ghara isi n'ebe ị nọ wee yipụ ya. Obi umeala bụ ihe mkpuchite. Sinụ na mpako na mfuli elu pụọ n'ebe onwe unu nọ. Chineke na-ewepụta onwe ya imegide ndị mpako, ndị ọjọọ, ndị nsogbu, ndị na-asọ oyi, ndị mpako na ndị na-anya isi. Ma ọ na-emegide ma mee ka ike gwụ ma merikwa ha. Ma ọ na-enye ndị dị obi umeala amara. Ugbu a, ọtụtụ oge mgbe anyị na-achọ ime ka ihe mee n'ike nke aka anyị ma ọ dịghị arụpụta ọrụ, anyị bido na-abara ekwensu mba. Ma o nwere oge ndị onye iro na-emegide anyị, mana ọ bụghị ihe niile na-adịghị mma na-esitecha n'aka ekwensu. Mgbe ụfọdụ ọ naghị adịchara anyị na mma n'ihi na Chineke anaghị ekwe ka anyị nweta ihe anyị chọrọ, n'ihi na anyị nọ na-agagharị na-achọ inweta ya n'ụzọ na-ezighị ezi. Anyị na-agbalị ime ya n'aka anyị karịa ịga kwuru ya wee dabere ya, mana agwa ya sị, lee, achọghị m ya ma ọ bụrụ na ọ bụghị gị. Mana ọ bụrụ na ọ bụ uche gị, ọ bụ naanị gị bụ onye ga-eme ka o mee. Ma ana m ekwu ugbu a na o nweghị ihe m bụ ma ewezụga gị. Ana m adaberechasị na gị, ma lekwa m ebe a. Mana ọ bụrụ na ị ga-eme ihe ọ bụla, mee ya. Mana ọ bụrụ na ị gaghị eme ya, agaghị m emenwu ya.
onwe onye na-enweta ihe mkpughe a, ị nwere ike ịgbanwe ekpere gị. Nwanna, ana m agwa gị, mmadụ ole na-ekpe ekpere na-achọ iru Chineke maka obi umeala? N'ezie, olee mgbe ị nọkwara n'ihu Chineke wee kpee ekpere ka Chineke nye gị obi umeala? N'ezie, enwere m oge ekpere dịka izu 2 na 3 gara aga. Nke a tụrụ m egwu, ọ tụrụ m ụjọ, mana nke a kwesịrị mgbe ikpe ekpere otu ahụ, n'ihi na nsogbu nke mpako nwere bụ na ọ na-ezo ezo, ị gaghị ama na ị nwere ya. Ya mere, ịgwa Chineke si ya kpughee ya bụ obere ihe na-atụkwa ụjọ. Andrew Murray kwuru nke a, ọ sị na obi umeala bụ otu n'ime agwa nke kachasị, mana ọ gaghị abịakwute anyị ma ị nweghị oge pụrụ iche nke ịchọ na ikpe ekpere na ịmụ ihe banyere ya. Amaara m na nke a bụ ndị na-abịa abalị Fraịde. Mgbe ụfọdụ abalị Fraịde anyị na-enweta anyị na-enweta ụdị mmadụ ndị dị iche iche, ndị mmadụ ndị na-amaghị ihe ha ga-emezi ha abịa. Otu ọbụla o nwere ike nke a bara ime nye ụfọdụ n'ime unu. Ka m mee ya ka ọ dịrị gị mfe n'abalị a, ọ bụrụ na enweghị ihe ọbụla ọzọ ị wetara n'abalị a n'isi gị, si ebe a laa n'iji omume nke agaghị m emenwu ihe ọbụla ma m enweghị enyemaka Chineke. O nweghị ihe m bụ ma ewezụga Chineke. O nweghị ihe m bụ ma ewezụga Chineke. Mana ekwesịrị m ịkpachapụ anya hụ na anaghị m emejọ ndị mmadụ, n'ihi na o nweghị onye m ka mma. Nke a bụ ebe dị mma ibido. Ọ bụrụ na enweghị ihe ọzọ ị chetara, cheta okwu ndị a. Ịma, ị bụ onye dị ukwuu, mana enweghị onye ka mma ma m onwe m kwa. Amen. Naanị na m nọ n'elu ebe a abụghị ihe m ji emezi Chineke. O dewere m ebe a, mana ọ bụghị ihe na-akpa ya obi aṅụrị n'ihi na m nọ ebe a, n'ihi na ọ hụghara anyị niile n'anya. Ma ihe ọbụla nke anyị nwere ike ime bụ ihe Chineke nyere anyị amara na onyinye ime. Ọ dị m ka sị mere m na m ga-abụ nwa abụ, mana enweghị m ike n'ihi na Chineke enyeghị m onyinye ahụ. Ọ ga-amasị m ị na-akụ ngwa egwu ụfọdụ, ma Chineke enyeghị m onyinye amara ahụ. N'ezie, aga m achọ ime ha niile. Aga m achọ m rigote ebe a, m kụzie m bụ abụ, m kpọọ egwu, wee bụrụ ihe otu onye na-eme. Nke ahụ masịrị m. Ma Chineke ma otu m dị, ọ makwa otu gị onwe gị dị, ma ọ ma ihe ị ga-emeli, ma nyekwa ya otuto ya. Ma ọ ka mma na anyị kpere ekpere ka ọ ghara inye anyị karịa otu anyị ga-ejidenwu, ma nyekwa ya otuto, n'ihi na ọ bụrụ na anyị banye na mpako, ọ ga-ebudata anyị ala. Achọghị m ego karịa otu m ga-esi wee were ya too Chineke. Achọghị m ike karịa nke m ga-ejide wee na-eto Chineke. Achọghị m ka a mara m amara karịa nke m ga-ejideli wee na-eto Chineke. Achọkwala ihe ọbụla nke ị ga-enwe ma ghara idobe Chineke na mbụ na ndụ gị. Enweghị m obi ụtọ n'abalị a. Nke a bụ okwu nke Andrew Murray. Obi umeala pụtara ndabere chasị n'ebe Chineke nọ. Enweghị obi umeala bụ ihe na-emejupụta na nkọwa enweghị ọbụla n'ọdịda. Ịdị umeala enwebeghị ịdị mkpa nke dị elu wee nye onwe ya, ma m tinye wezụga na ndụ Jizọs. Ọ bụ ya bụ ihe ịma atụ anyị. O nweghị ihe jọkarịrị mpako na njọ. Ọ nọ n'ime anyị, o zokwere ezo site n'ebe anyị na-ahụ ya. Obi umeala na mweda n'ala bụ akara pụrụ iche nke eji ama onye na-eso Kraịst. Ịma, Pita nwere mpako, mana e weturu ya n'ala, mana o mechakwara pụta bịa kwuo okwu, wee zọpụta 3,000 n'otu ụbọchị. Yọọ Chineke ka o mesoo gị. Kpee ekpere na ọ bụrụ na ị nwere mmụọ nke mpako ma ọ bụ ụzọ ọbụla nke isi na-emejọ ndị mmadụ. Ụfọdụ nwere ike ichesi na ha enweghị nsogbu nke mpako, mana nsogbu ha bụ iche echiche ihe na-enweghị ihe ọ bụ. Mana ị kwesịrị ime onye ị bụ n'ime Kraịst. Nke ahụ doro anya. Mana ekwenyere m na ezi umeala
bụ ịma ihe ị na-abụghị ma marakwa onye ị bụ n'ime Kraịst. Ngọ nke ọzọ, mpako nọ n'azụ enweghị ịhụnanya. Ihe banyere ndị ọzọ ma ọ bụ otu ihe si emetụta ha agbasaghị gị. Nke a bụ ihe na-eduba na ikpe ikpe. Ụdị mpụta ihe nke iwe ọkụ na mgbakasị ahụ niile, na mpụta ihe nke obi ilu niile na-agbagharaghị mmehie. Ọ bụrụ na iwe na-ewe gị n'ebe mmadụ nọ ma ị naghị agbaghara ya, ọ bụ n'ihi mpako. Ọ dị mfe anyị ichefu ọtụtụ ihe nke Chineke ga-agbaghara anyị maka ya. Ọ dị mma, ama m nke a, anyị nwere anụ n'abalị a. Anyị enweghị ihe ntagharị ọnụ n'abalị a. Ị nwere ike gaa zụtara onwe gị mmiri jụrụ oyi. Nke ahụ agaala, naanị anụ ka m na-ata n'abalị a. Ngwa dị mma, nke a bụ ọzọ dị mma. Nke a, enwere m otu ihe na ngwụcha nke a wee nye ụmụ nwoke. Nke mbụ awụ maka anyị niile. Ihe ndị nke na-apụtachi ihe na ndụ kwa ụbọchị wụ ihe ndị dị mkpa. Ọ bụ ha bụ ihe nnwale nke ebighị ebi, n'ihi na ha na-egosipụta ihe nke mmụọ mmadụ bụ, ma ọ bụ mpako ma ọ bụ umeala dị anyị n'ime. Ọ bụ nnọọ mgbe anyị nọ n'ọnọdụ nke na-enweghị nchekwa ka anyị na-egosi onye anyị bụ n'ezie. Ugbu a erutebeghị m na ihe nke m chọrọ inye ụmụ nwoke n'ebe a. Nke a bụ maka mmadụ niile. Ọ bụghị otu anyị si akpa agwa n'ụlọ nzukọ na-egosi otu anyị dị. Ọ bụ otu anyị si eme n'ụlọ n'ime ụlọ anyị, mgbe anyị chere na onwe onye na-ahụ anyị. Ma ugbu a, nke a bụ maka ụmụ nwoke. Onwe otu isi eme ma mmadụ gbafere gị mgbe ị na-agba n'okporo ụzọ. N'ezie, ama m na ọ bụ nwaanyị. Ee, n'eziokwu, ọ na-emetụta mgbe devil na-asị ama m na ọ bụ nwaanyị. Nke ahụ bụ nsogbu nke omume. Amen. Gịnị ka ọ ga-eji bụrụ nwaanyị n'ihi na onye na-anya ụgbọala anaghị anyata ya? Devil nwere nnọọ ndidi dịkwa mma, mana gịnị ka m na-agwa gị? Ọ na-amachịtụkwa anya ma o ruo n'imere ndị mmadụ ebere. Ọ naghị emecha ihe niile n'ụzọ ziri ezi n'okporo ụzọ. Mana ọ bụrụ na e nwee mgbe ọ gbafere mmadụ, ha bido na-egbu pupu na-emetụrụ ya. Ya sị, nwanna, ana m ekwu, kwụsịtụrụ m. Kwụsịtụrụ m. Ma nwanna, ọ bụrụ na mmadụ mee ya ahụ, onye ahụ enweghị akwụkwọ eji anya ụgbọala, ya pụtazile n'ụzọ a. Ma ha wụ ụmụ nwaanyị. Ka m jụọ gị ajụjụ. Mmadụ o mejọọla gị, gị ka nọrọkwa na-enweghị mgbaghara? Ịma ihe anyị kwesịrị ime bụ iwetu onwe anyị ala, wee sị Chineke, ana m agbaghara, n'agbanyeghị na achọghị m ịgbaghara, ma ọ bụ na ha ekwesịghị ka agbaghara ha. Achọrọ m irubere gị isi. Ịma, ọ bụ nganga na-ebutere anyị ị na-ele ihe ndị mmadụ na-eme anyị, ma chefuo na mgbe ụfọdụ anyị na-emejọkwa ndị ọzọ. Mana ọ dị m ụtọ na Chineke na-agbaghara anyị maka anyị mere ndị ọzọ otu ihe ahụ. Ịma, ekwenyere m na mkpụrụ nke mmụọ nsọ bụ ihe dị oke mkpa. Mgbe mmụọ nsọ batara n'ime ndụ anyị, ọ na-achọ ka anyị kwere ya ka o soro anyị rụọ ọrụ n'ime anyị, wee wulite mkpụrụ ahụ n'ime anyị: ịhụnanya, ọṅụ, udo, ndidi, ịdị mma na ihe ndị ọzọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.